Ojimukamu buruke no ojimukamu buramu. Yeah. Anyarikoto abala dikitigi. Egwogene Izalefa, Backman, Ezegefa. Nah, moving on, underwater FM. What can you Ezegefa. Oh, yeah, white. Moving on. It's a white. Oh, yeah, underwater FM. Because it's a freaky Friday. We're gonna go a little bit nasty. Come on, man, guys. Hey, man. Come on, man. And it's not a freaky Friday. It's a naked Friday. Hold up. It's a naked Friday. He's a fucking freaky naked Friday. Hey, come on, man. How many talk? I get naked. Go all the way naked. Them naked there. Let go. Them naked there. Them naked. Pull up. Naked. Add the naked. Because naked. Yeah. Oh, master, the naked in a naked. Aye. Naked girls, na naked. Aye. And it's in Mona naked. Ow, child. oh, The manana pioko na naked. them Papa in a naked. Ow. naked. Wagon, I won't life in a naked. Naked. One life here. Oh, yeah, but on a naked. Balota. About Yes, and give my lot on a naked. Oh, underwater. yeah, yipu. Oh, Yuria, you forgot. Confine your nakedness. Yipu. Confine your nakedness. Oh, you boxers, yipu. The idea you go and give our boy up and down. Onye yi panty, yipu. You panty. Go ahead. Onye yi Brazil, yipu. Go ahead. Iji string, yipu. Go ahead. They like beer, genaka. All life will be. Onye yi panty, yipu. You go confirm your nakedness. Yipu. Cause Yuria say naked AC chilling. Yuria say AC is chilling. Onye yi panty, You bugara no panty ge kuku honani yipu. Yeah, let this be a moment of free air. You Don't be so mean on your punani, yipu. Don't open up. It's a time to take out all the fresh air, yipu. You bugara panty ge kuku kwe Kenneth Omeru, I ain't mana yipu. Omerwa, Go straight to your wife and yipu. Omnina no wine, Jebena Munego yipu. I know Nandi Water FM on your banana, yipu. It's a moment of free air, yipu. Yipu kenepa. Yipu. There's a Mawai, I say again.
Yipu Sayasa. Oh God. Sayasa. Sayasa. Oh. Sayasa. Sayasa. Oh. Sayasa. Oh, Sayasa. Sayasa. Oh, Sayasa. Sayasa. You got Sayasa. Sayasa. Oh, you have to Sayasa. No. You need to Sayasa. Sayasa. Oh, Lord. Oh. Sayasa. No God. Oh. Sayasa. Sayam Benino. Chai. Oh, Sanya. Sayasa. No God. Sayasa. Oh. Sayasa. No Gefifie. Sayasa. Takeni Asta. No Oh. God. Oh Na God. alaja wale mo biangu na alaja. Oh. Benino. Ah. I saw a ministry of now. Oh yeah. Alva. No. Baby. Sayasa. That's not Chinese ministry of now. Sayasa. What's going on here? What's going on here? Can you find a man? Kedeni na bia pala. I can another water FM. Ejelefa. Ezegefa. Nanya, moving on. I can analyze beer. Don't forget, I can if any onion, my message. But now I went something in Chaleju because. Okay. Because nasty you, know when you were nasty. Nasty. Nice. O nwere ife a ijere ga-aghọta ife a mkwuru wewe. O nwere mgbe ijere Uganda. Ịmana ijere enwere ụmụ nwaanyị na-agba mmiri ike. Ụmụ nwaanyị na-eme squatting. Nwere ụfọdụ na-ede emekene squatting. Enwere ihe dị iche. Onwe ihe dị iche ka ọ nọ na ndị ahụ erubeghị to that hafụbeghị ihe ga-eme ha ka squat ya. Enwere ụmụ nwaanyị na squat be. Kedu ife na-abatara squat na? Man, I get you a call and cat. Why got call? I like it in your work. And we're a lot of experience. Oh, yes. I told me no square. So let's hear from the ladies, then we decide. Yeah, because the ladies, you know, some of them sweat, some don't. You know, come on, women on going to sweat. Come up with sweat, yes, so that I can share that experience with we had in Uganda. Okay. I can share the experience with the guys. If you're ready, yes. I can share the experience with you all. We got something going on. Oh yes. You know, we had something going on in Uganda. Oh yes. We went through. We met some ladies. It was nice. It was fun. But I discovered something different from Uganda women. Something different. From Uganda women. Oh. If I'm on Uganda jail, I chopped them name with a DJ. No more in Uganda. Oh yes. No more inside that. So there's actually something different, eh? Hey, Waga. Oh. Because even also somebody video Jerry Park, I video notice where I had a few years I know in Nigeria. I can just say can share the experience because I know on the water FM. When I got the Fedianga, Ijere, I discovered something different from Uganda women. Oh yes. Back and normal, they discover the act of squatting. Na funeral before now woman. Ma funeral no one before. I'm not the person. Why now 1 million man when go on one my mago yawa one eba art. Yota abakwa toilet. Mara na begin mara no na ba toilet come when friend meet. No man me. Mago na ba toilet anyhow. Or before one ya 1 million journey that one macha. I need to complain about you but say na when you don't come here now. No you dear me here now.
ọ dara ezo ka mmiri na ọ dị ezo ọ dị ka ngozi chukwu ọ ka iru Uganda ka nnọfụ na ekwuru mmiri bụ nnekwu obodo ekwu gịnị ka eru m ruru Uganda ka nnọghọta ya na ọnwụ ihe dị iche na ocean na fountain kedu ife a na-akọ ife a ị nụrụ ife Ezegekwu na enwere ife dị iche na ocean na fountain bụ mgbabiri otu ha akwụkwọ ụmụ nwaanyị si alaik onwe okirikiri uche gaga eje awụ na nwaanyị dịgo yusto mgbamgba yiyi ịmaga ụmụ kirikiri uche ga amụọ na-adịba anya ndị a na-akpabụ ike na-agasasị adịba ụmụ kirikiri amụọ na-emebe ya inwe ike eje banye n'ebe ike filugo nnekwu odogwu ọ ga-adị ka playground na na iman cover axis na iman do everywhere ana makwa enwe side ikpu ya iman jerusi amụghị ama nke cover fa na ya dị ijebe side clitoris onye I got all their design. It was just a local government chairman. You're not an authority. It's just not a particular area. Local government chairman, not you. Achọrọ m ịma ma true ma ụmụ nwaanyị na desperate when na ụmụ baị mago because ma ụmụ baị nwe ụmụ baị na mana owi sweat na anọkwa nke isi dobe obi gị ọ bụrụ itowesia bel ị ga-enye mmadụ eriri ihe niile na-agbakọ karịa ịma ndị free wee siga mmiri ka onye mmiri nwee ike ịmaka mmiri si afụ ka o si achọ izo ọ na-akwado amma na-agba nwoke a na-enye gị tọnda ịdawa ya ọ na-apịa gị tọnda ịdawa ya ọ na-apịa gị tọnda ịdawa ya ọ lighting na-akarịa gị ime anụ nwaanyị rapụzie nri lighting na anyị ka ọ tọ manufacture ọtọ mmiri ka o zuo mmiri sigbo ọnwụ ọ nọ n'ebe ọ na-esu ọnwụ ọgbakọ belu ọ ga-enye gị ọgbakọ nke oche enyebughị bifo ka ọ ghara ịklash ọgbakọ ife ọ kwesịrị ikwu spirit ga-ama ndezi that free mgbasa o decide ọ bụ na ịdị notice na isetụlụ onye ọfụma merie onye ezigbo ife ọwụ metobe imego ọbịa dịka mmiri omeri increase aja ọ dịka mmiri omeri increase I notice ya ihe a bụ size na ọ dịka ịbịa ma ọ dịka mmiri omeri increase ya ejizi ego ego mmiri a ọ bụrụ mmasị na ị ga-agbasapụ obi wee zoo mmiri thank you ọ bụrụ na ego mana ebe ọ dị o ji aghụghọ ịghọtago akakuleti bil ọ ga-enye gị ịghọtago ị ga-agbasapụ ị ga-eti obi gị n'ọrụ a na-arụ na ọ bụ na ịchọrọ enyi ya anything ụmụ nwaanyị na-asị depends on man depends on the man depends on the man house ka nghọta onye a ka o wee sweat ya is true kwa ọ dịkwa nke a bụ eziokwu because onye a kwesịrị inwegodi skills and acquisition ọ bụrụ ụzọ wekwu ya sị na ọ bụrụkwa ịghọtago nwoke bụrụ mgbamgba iyi bacha enwewụrụ nwaanyị amụ fajugo ikpukpu ya ọfụma ịghọta nya amụ na-arị on rampage ejugo maga ọ kọvasịrị axis ọnwa onye si Naija squirt na urine ma ụlọ ọgwụ mgba nke na-enwe m iwe bụ ebe a ka ị ga na-ala nwaanyị ọ na-ata chingom ihe kakwere ozi anya wa chingom ọbabere ya isi maka ọ baa ya isi ọ taka ile na dịka ya bụ itele kpata gị aka ka na-atachi ihe atabisi ile gị ebe na iman keep up with the rhythm a na-alapụ ebe a na ịmago ka ha bụke na ya akọ nka nwaanyị nwegolu amụna rampage amụna lion rampage ịghọta rampage basic ihe a ọ dịgo used to ịmago mgbamgba yiyi ọ fajisighị ya ọrụ naanị iwetazie ụmụ kirikiri ife di ya bịa na-eme ịmago na ọ dịka ebe The Rock na Kevin Hart na-eme agba eme exhibition contest
So if Sonia Bumba, okay, but at the end of the day, each one doing a Bumba, you experience squatting now. I saw him know you know why you woke up and why you just squat. Instead of why you go used to. Okay. Man, to him of Korean man squat, yeah. Why he got that? Why you gonna Junior and man? Ladies, where you at? Come on, man. Now they would want one to back. Come on, man. All there. Hello? Baby, oh. Hello, what? And the girlfriend, man. Oh, for it can farm. What can I find you? Can I get a man? Can I pack, man? Can I say a fan? Can I be stable? Oh, Precious. I'm up from Canada. Precious in Canada. Oh, yes. Nice. You Canada. Precious. It look at one go again and work if it's wet, yeah. Normal million. But no one, I want to carry from Uganda because in carry from it's not Kiko wagon and one if you. I think it's shake and what you hear do not sweating. Go ahead. I'm sweating, it will induce something. It has something unformed. Okay. And it has something maybe it will begin of me to be whole begin. Again, I'm okay. Okay. It has as in born with like in the Uganda, kita next words. Iha went to the man in Uganda. Uganda no runo. Mine. Whether in a puyo void, a puyo unexpected legend. Okay. As in something like as if it was a tap or broke by 1 minute. Normally 1 minute. My name is you cannot like as if 1 million sanes. No. As okay, can we in the Nigeria? Some girls, some next way. Okay. Some best way. So can you some people are here spread. It's the Guinea with something wrong with how we have our form. Whether or not okay, so here na go up near factory fitting. Nana manalo. I think anyhow like a bit. Follow come now. Okay, man. And you cannot control it. That is it, though. When you sweat, you can't control. Okay, when you sweat. When you sweat, what do you give me? Yes. Okay. We're moving on. I the girl who dia. I ain't been experience in the Uganda. The first Uganda. I never that experience. With her experience, Mama be telling we go near on Ikemanya. Oh yes.
Moving on. On the Gary to Kankwan. Something can neg. Yeah. Oh, yes. So now, if 1 million, Wonyina Mala. Oh, yes. CARICOM. Chineke nweke nesia ganya na nwanya. Ose. Makika isi ima ndị mmadụ na-eche na adezusi oke. Oh, yes. Iyo na fiabari mago ifuba unda nwecha ndị intellectual ụmụ ya. Na agba udiri mmiri imago ọrụ na isibe ike. Semmo no ndị oringo we na that sector. Okay. Maka ino na that sector no oringo wa already make the corporate the smartest. Yeah, oh yeah na ofu na no eri ano na. Onyinye amara. Because the girl money ano na that Uganda money aforo. Oh yes. Ija ina eja robert ije. Ai. Onye jelo ko furuka. Ai. Munwe jego nya jego mi ije, jepuga, jechi ije nje eji kpowa mi ije le the travel. Abro COVID that. Many tell at home. No, okay, I get no. You just say le why. Nah. Nwe ruo na nya bu Uganda. Nwatakịrị mago abịa kenebe ndị befa abịa kenebe echele fa apụtasịba a na-apụta anya na-eke na ọ na-apụ anụm enekwa anya na-edozi ndị mụ na fa na-awọchị ahịa ihe na m mago na-awọchị ọmụrụ amụ ka onwe ka iru si dị ya ịmago anafu efolo ọmụrụ ka ewu ekere ọmụrụ amụ alafu efolo ịmago ka a na-afụ ife nwoke na-eme emezia emekwa sị evening night out akpọpụtakwa n'oke mmiri ya nwere n'iru square ebe mmiri a n'iru frontage a ma mmechata na n'abalị n'iru frontage yeah so n'iru frontage ebe mmiri a maka apụtasị ya na-akachi getting to know ya sị get to know ijele get to know ịmago ụmụ nwaanyị na-ekenekwa ha na-ajụ afọ oyibo na-enyebe fa na abụba prince yeah anụmaza prince mago ka ọ dịzịba nga njụọ ma nwere m afọ on the straight and short nwere m afọ oyibo so nkwube afọ igbo ma ọ dabasịbụ ụda ike ha magoro agụ na ị nwere afọ prince is it from prince yeah it's just dove prince ebe o si ọ na-ajụ mago na anọkọsịba so ka ite mago enọkọsịzi ife niile ma ife ejekọsịrị n'abalị agha akpọ mago edozi mago ka anọkọsịa nwee ka emesizi ijela ritugo n'enu ife na-edozigo ọrụ anaghịkwa na mago ememezie getting to know maka nna abụba onwe ka m na gị si nọ inye m experience dị aṅa I must do getting to know. Okay. Get to know, yeah. Mago, muna gi monata ebe ntukwane na couch. Gị nwee tukuru somewhere and me throw questions. Yota. Yeah. Ka nwe no mago na mgbada ka nwe ife nji gbada. Ụwa akwụkwọ n'ofu mbịa. Nwekwanụ nke n'ụwa ka fancha ga-ebe nwekwanụ nke ibu. Ibe abụ all the way Uganda. Ọ bụrụkwa n'Enugu. Mpano na ihe abụọ all the way Uganda. Onye fili ife flavor na-ekwu ebe a si de kananya prince. Prince. I like ya for all me there prince. Mama. Prince of Africa. Can cut up waka. Prince Ganiru. Okay. Fans in Uganda. Emma go now when I get to know Nigeria. Yeah. The girl million agba. I took time after Kanija Child first movement. Oh.
Alma General for dear Nabambana, use of the Majamian Janab. That particular second movement. Can not that second movement can be at Tinyanya, come never squatting, come free fenny so de Moabia. Come, Mamma, be jella, Mamma, Jumania, Chadonia, Mama. Can confront when you can confront when you more squatting Uganda. Mago, come on, finger. You know? Oh, yes. Well, Imago Kona, many of us squatting, and Achadomiana. Yota. Oh, yes. In Kiki, near Tonda, Only now watch. Only 1 hour behind the 5G will go long. Just gossip, Briquo, pass one way. Effect, Briquo, treasure love, Briquo, dazzling, Briquo, you quote again, it's a Falipta Silver go for scandals in Uganda. You quote again. Only find out scandals in Uganda. Scandals in Uganda. Biden. You know, poor Ghana. Normal. When you want to find normal. And then we go, we come back again. We iron Kwabia. You know, it's a chance to refill our beer. You want to, I hold them, don't worry, I'm handle. They're here. I don't remember the apple. They're here, Nanya. You work in it. Scandals in Uganda. All right, here. But hold on, no. Hold on. I want to come back here. I see Don T moving around, Roviring. I still see Uria. Still looking around, still searching. But it's a good idea. Even if we are in the next squat, we're in the next squat. Open ladies, you're typing next squat. I want to have a lady to tell me that I squatted. Open the next squat. What can I find a phone? I want to hear somebody. Oh, typing I took an know somebody. Yes, you wear sweat, yeah. Every in a minute, they shit them minute. I say they finish work for sweating. You they finish which work? You see, they finish work for sweating. Call me. Can I kiss you? Sweating now. Hold up. Let me put up that number right here. I'm not sure Nigerian girls sweat. I'm not saying they don't, but I'm not sure. I never witnessed it. But I did in Uganda. I see some things in Uganda. So, how many can you go be again? I can live be. You go be. You observe be. You go be. Hold up your life beer. Hold up your life gear. But you like beer? Home kitchen. That's it. Life of Makonsi. Bilkwe Ogo. Bilkwe Abba Daikudi. Pretty damn shame. First Nedu, Frankie Fine, Sweetest Susie, Patient Annie, I see all of you. Tiger Woods, Jennifer, Ozzy Fine Boy, I see somebody here. Hold up. I see somebody here. Hold up. Hello? Why you say you don't know Nigerian girls sweat? Oh, God. We go go Waga, I'm not happy. Oh, Cynthia. Cynthia. California,
California, why you say Nigerian girls don't sweat it? Oh, hold up, California, oh, did you hear? Wait, hold up. Is this Cynthia California here? I want to Cynthia California here. There can you eh? What does you still a Nigerian guest and I sweat? You're going to settle this matter. Nanya, Cynthia. Can I settle the matter? In a sweat. I'm a sweater. In a sweat. No, or 1 minute. I'm a sweater. Hold up. On a wafa. On a wafa, gagging. Hold up, check I'm boy, Jennifer. Hey, that's my that's what. That's what. I'm going to sweat. Pac-Man, is that a fact? Don't worry, I ain't need phone. It was not being sweater. Us now sweater. Commemorative bridge in the building. Hold up. It's a name of skirt girls, but sweaters. Imo State girls with sweaters. We are the sweaters. Oh, you are the sweaters of Igbo land. Hold on. Chalo, it's no Imo State in a sweat you go before. California, yeah. I'm a sweater. Chalo, it was your wafa. Mbaria Obafa, Baginanya, Equatemunka, Jelekuru. But that girl look for a last, Equatechami Foku. Also, on Adebanaro. None of you have to relax. You're in an auto, you need to relax. Relax, Ima Ibu di Kube. Ibu di Kube. Ever move for the Iga Ubanga, Ige Richa. But Ibu Rueru. In a rot, Ibu Rueru. Iga sweats, Ibu get relax go. Okay. Oh, Chalo. Cynthia again. Oh, God. Cynthia. If Cynthia, okay, I'm gonna time skits na my next album. I'm gonna press it. Cynthia California. Okay, yes. In the years ago, Iga many skits. Okay, now Cynthia. Yes, Cynthia. Kukubana chief priest. Where they Nigerian guests are expecting. I'm not happy. Chalo. I was again a work. I'm it's not Cynthia, Ganti, Jalen has something to tell you. It's quite to go before. Why you get a back? California, yes. You know there, Guinea Jelly back. I know, man. It's quite to go before. Can I man first? Can I man? Not so much. Can I man? I don't know, man. I like it more topic now. Come on, I want business. Nigerian guests at the respect. But I asked no one had Muma go me Nigerian girl squat. Kapone Jepuga, Fukwanya was quite na Uganda particular experience in Uganda. Na Uganda and Mona Waka so Jena Beach. Oh, come on, man. Yeah, so all you jack and na kowa. Now, Imana, I boku yes squatting. Of course, I need the age of Agamina squat. It will million or more. Oh, the company. Yeah, I'm a neighbor committee. Now, Evo Shimmery. Yeah, Mana, I can joke. Man, what's his old shimmery? What are some million up waka? Oh, walk on. Can get someone in our 1 million? Well, why call it Millicon unique? I'm to never, I seem not be fine girl, no American.
Our fine girl location can do one a jack again. Another higher fine girls education. We can borrow fine girls. Just see I born a judge butter. Then you go neighbor boaruma. Aye, on our own corner. Yana is more experience na Uganda Cynthia. A question okay, Igbo Shimmy, and my hand change. Oh, yes, Miri na agba, in a 1 year no. In a style, or a bench between in a wash in a body na fountain. Okay, Cynthia, a lot of men there to on a new man. I am squatting the niche. I'm question na manu pio mabagi na ya mabagi ni mabagi no. O de na agba. Ijele. Ijele ujo na atuma akara mi send the video. Akara mi send. Hey. Hey, I know ujo na to go. Hey. Ujo na to. Akara mi send the video. Ba ujo to kwa na ga se me go that's okay. But so you even have it in the video. In a good onye the Kageni the Uganda. Bakangota. People the rope coupe. Hold on. I was expecting corner game. So chalo. In a Kuma so no one is in California. Forget about Uganda. Yes, now give me Uganda. I make Uganda. So you can sweat as well as okay, can draw Cynthia. Can you find Kevin Mukiga about Jebe? You were Jebe squatting. Come on, or didn't Nature. Can you find me was sweat, yeah? Then you work in a room coupe. On area coupe, you know what they are saying, not on. Owego. So network Cynthia. Carry for never call Baraka, can you switch on? There are different things in the memory squares, yeah. Okay. Just tell me two, I'm okay with two. If you don't have squares in binary, or my squares, yeah, Mbowe Amwe, na him na Okrito. Oh, just now, who are we there? Yeah. California, Cynthia, boyfriend go on a rogaji. Once a boyfriend, you have your students. On a beg your 2 on a beg classes. On a rogaji. I'm an apprentice here. It's not getting me. Oh, boyfriend, you're going to be a pala. I'm a baby pala. I'm not trying to tell you. I'll say it. It's in a different name. Okay, Cynthia. Hi, awesome. AC on a chaga bino. Esse na chama bem na, mas como que uno sai barotota. Bato me mana me boto, ai na te banana. Esse ona chaga boto kama ke kino. Awa kwa moto ese ne kike mi. Itika mayana kama. Okay. Okay, Cynthia. E boto now. Okay, ngwa Cynthia. Ngwa Cynthia, chase up by when she goes, chase up by just chase up. I check on my shit up. I can't
ịmara ebe a ka ọ na-adị mma kedu ihe na-agbachi dọọ maka ọgbachie dọọ mma chewe ebe esi nọ ya ọta esi nọ na room ndị a na-adọwa standing esi ajọsị m chewe ya ebe ahụ so ikpu m na-ekwuru nna ijele na ya go ahead ijele nwechara m were fon m ka eji m get off my phone just know ka na-eloti ikpuchi eme ebe enwere ọnụ na ikpu nwaanyị ghọta ebe enwere ọnụ na ikpu nwaanyị dịka ejide ịmara o megi ọnụ nọ ya mee ka mmadụ ọratụ gị ire o mege nkịtị Cynthia the door is locked. Let's continue. Okay, the door sealed. Okay. It's locked. Then we can win. Okay. Go ahead. I show my name aggressive. Okay. Jalo, us not gonna mad him aggressive. Ọchọrọ onye ga-amụ bata n'ike gụọ ya ụbụ maka na ọ gba ọtọ. Mana ha nchọsọ n'ihe a na-ekwu ya na. Mba mana onye ahụ nọ na bịa pala chere ndị nọ na bịa pala ga na-ekwu. Go ahead. Okay, Cynthia lock go. Emenana m listen me. Ị ga-ekpọbatazi m na ngade Sam. Mba na ma adịm emere otu a na adịrọ m that heartless. Ada bụ ọbụrụ maka oringo. Okay, now, and me anya ma achọ m visualize, achọ m imagine ka room gị dị. Ka m wee marụ angles mmesi wee mebe nya bụ ife. Ebe ikpuru face ị na-eji nwa anya gị na-enye nenwu esi anya ka esi ọnọgị n'azụ. Na-ehit against the wall na-abịa n'ikpuru. Ị na-enene AC. Okay, bed gị onwe isi onwe handle ka onwe ebe ịdadoro adado. Onwere ebe a na-ejide aka n'azụ. Enwe ebe ijidere aka ka aka gị tọgbọ na bed. Ịjọsụ bọtọlụ. Ụkwụ gị ọ tisara. Cynthia, ị rapụrụ ajịghị ọ dị on ka ijiji kabara alụkpọ onye over the weekend. You watching Sunday? This is gonna go to come now. Okay, Cynthia. Okay. Yeah, make it environmental today. Hey. Okay. Yeah, Chebeno. Now, I'm gonna like a kind of a vibration with your phone. You got that? You know. 18 years straight. Just. What the other phone? About what? Mba etinye n'ime ya just did not tukuru n'enu ya etinye n'ime ya mba just there ya n'iji ya ka ọ ga-ezuru ọrụ small just to transfer the connection ịma na ihe niile bụ na connection you know. Yeah. That's it man ka ọ ga-ezuru ọrụ. Did you actually got something? I can agije. On pictures to the Agana room. Hold on. It's not a kakija and maybe Fedna. On pictures soon on pictures soon on a room. Okay, on pictures soon on a room there. On pictures you do. There were pictures. Pictures in Kemwako, like one picture. Keep on a wall, okay, fair enough. Yeah. Picture on a wall, yeah, keep on around your wall, or pictures or paintings. What was around your wall? I like green paintings, but picture on the Lekiranya, I'm like him, if I can put I'm like
one tomorrow. So I'm going to make a picture. Okay. I'm your Tologo called the free will called Jupiter na Gracias. Bambalini. Then I made shifting of Orogon is here called Batty Street. Orogon is here, Bianisia Rogo called Batty Street, Yamwalk Batty Street. All the streets, Orogo. Oh, all the streets. Yeah, I jump on a gafa, corner like shifting of food. If I was going to get fun, I like it. Cynthia, can you elastic level ya de? Imana, on one monabo, ochi a return to factory setting, or the return or pechampe, each and money on them, ochi puala or puawa. Yeah, this guy's in it. Keke elastic, Elastic, measure with from my account to Kiana or Ebaraka or Kiana for that elbow. HF Gomia, yeah. So I measure it from there to that place. Also, my elbow, like over 14. No, come 5 mayor. Conca. I can get Jack and may I come with I can do it. Only can get Jack and make sure. No go. I want to join you if you say Nkai Bois, Nke, just 0 to I got joined I got joined. Okay, see what the marriage. With the marriage with the students. Take up her. With the marriage, you were marriage with a student. Yeah. Join the time, no go. Yeah, join no go. Hey, guy, long night. Your boyfriend, I don't man can you put the amwa? Yeah, it's no, it was 10K. It's Nyanka. There you go. It's like any man. Why Yana Agabim? Why am money Agabempo? Or you put or Gabalagapa? Okay. Okay, so it confirm no Bamba Yi. Obey Panumpe, Obaraba. Okay, Obaraba too. So, I want to catch I go to Amuna. Mother, Ndeleka, Liana, the chakra might at Yamo, now, but on our free will. Oh, so I go Sweden where it was quite 1 year. Cynthia, I'm going to go see a mem, Odim Cody. What I'm mean, I feel out here now. He enjoy over the skills of the because I'm on a back one, Ukion with the flex. I want the Homero, getting Homero. It were 1 year million. You were one fountain. Getting Homero. I'm an environmental. Okay. Economy for Puma. Nanya, I'm now Uganda. Getting Homero, it was in his question. I 2 things on me. Mine are legal before I have an evil. Before I have the week. If Bungeruku, baby, fine every day, and then on our saw me a road G spot. G spot, everyone you got squatting with G spot. G spot, everyone you got where that's squatting.
Ona agba. Mana since enye nkwuwa enwekwa no ndo ga ba erugori G-Sport maka enwego m nyaba experience. How do you make go with the G-Sport? We got to see my cotton, dowa rock. Still ogbaro square. Still in the rock. So say support bụ ndị nke a na-abụ ọ bụ na rock ịla iwepụta amụ e feel welcome ya. Ine na raise veins amụ ị ga-afụsi ya dịsị ka imi kpụkọrọ okoto si ekoto koto ole ya ya okoto si n'enu ya ifusi ya ya ịma na ịsọpụtara amụ from spam mix with nke ya okpụkọsi ya akpụkọ nya ma ọ bụ na ịla arọ ọ bụ na iji kondọm wee jenya bụ ije iwepụta na ara dị kondọm efu ihe sọ ka sọsọsọsọsọ tọgbọsie mago but onye ọ na-achị ịghọta from ihe yawa na-akọwa from California bụ onye ọ na-ekwu kedu ka ọrụ nke ọ na-eje kondọm alaghị ka mmakwa amị na kondọm ịchọrọ itinye m mmanụ n'ike ana kondọm nne m sọrọ. Okay. So you don't use condom, right? So asọpụta ya I'm sure na amụ ya na-edebe na ma ọ sọpụta amụ ya maka ihe afụba ihe anyị kwuru na ya kwa ọ na-adịba n'enu ya. Oh yes. Ihe niile amụ ya na-ebu everything na-abịa. Ọ na-ekokọrọ ihe niile apụta. Yeah. Ọ dị ka ụmụ obere milk gbara ụka ya n'elu. Ọ dịkwa ka nke gbara ụka. Ọ na-adị ka ọ bụ na spam dị ndụ. Gwa ka ọ bụ na spam except ma spam ga-adịrọ ndụ. Ọ na-achị ezi. Ị na-amago ifolo ma ya. Milk ihe a dị ka pap yọta. Oke aka m. Ọ dị ka akama pase. Ọ na-adịbe ka imi kpụkọrọ ezigbo akpụkọ. Imi ya ọ dị ka imi a na-ezi ezi kpụkọcha akpụkọ in large quantities of focusing na yana ebe ihe milk gbara ụka ma ọ doses bụ isi ka nke a na-enyebe spam dị ndụ nwe na-esibe a kind of a shower shop. Ị na-ekwuzi imi ọnụ wet na-adịwa ka imi na-ekwu o mix ya with wetness gị na o mix ye ya mgbe ọ na-ekwu mgbe ọnyụgo chọpụta ya ịghọtago ya enyo ya nwanyụọ owepụtazie na-abụnyụ ka o wepụtazie ya ihe ga-garnish n'enu ya ọ na-adịba ka imi nke ọ kwasịrị na ọgụke ihe ọkọwa na-amụ ya because amụ ya ga-adịtụ amụ ya etoka amụ onye ọkọwa etoka mụ aghọtarakwa ụdị amụ ya kọwa Cynthia amụ nke a dịzikwa mgbe ihe mere bụ na eme ka mme investigation ka mma amụ onye na-ada ka na-emekọ ihe a ama ana m afụ akwụkwọ m amụ dị anya mana enwere aka imejọ n'ogologo because onye ọ ga na-eyikwezi trauza funny bones ikwe amụ adị slim like that ogologo mmeshọrọ ọ dị bold to gba agba like if otu aka m rana amụ bido from ebe a amụrụ otu a ka m jiri ihe a mejọ aka na-aba ka ịbụa 1 2 otokwa ezigbo ogo n'anya ka ị na-emejọ n'anya from ebe a ka otoro ezigbo adịghị na ọgbatịbekwa wee dị otu a chọrọ ọgbatịa full length ka ị na-ekwu ya ijele ihe mmeshọrọ ọ ga-eru na yo ebu na ihe mmeshọrọ ga-eru na yo ebu mba sorry okay ihe na-ekwu na olu like ebe cassava okay there's nothing we can do about it. Cynthia o nwere just one thing nchọ ka ị gwa anyị before ị na-anọrọ ọfụma
Kerife ọ ga-abụ eme nwaanyị agba mmiri nke squat nya nke vaa. Goso nya dị nna achọ ịghọta gị a. Kedu ihe ọ ga-abụ eme agba mmiri? Don't forget na anyị na ndị Bọt FM na-aṅụ live beer. Like it again. Anyị na-aṅụ live beer. Go live beer. Biko ọ bụ na ị ka na-aṅụ live beer, jekwakwa m live beer n'aka dị. O je live beer. Live beer, live beer. Live beer. Team live beer n'aka. Hold up your live beer and come on, man. Don't forget I deal with 1-2 man. Cynthia, California, yeah, still in the building. Nando Bọt FM. Honor there. Cynthia. Anọ. So, kedu ihe ọ ga-abụ mee gị ịgba ihe anụ na-agba n'elu? Ịma ijele ma ezege ma OPP unu na-akụzikwa n'ife dị mma ịghọta. Oh yes. So ijele na-akọzikwa n'ihe ndị ihe kwana na-akọ ihe gbasara n'ikwu. Ị ga-eme wite onye ahụ gị na ya ma. And again kwana ahụ nke nwaanyị ga-adị relax, nke ahụ nke nwoke kwa adịkwa relax, ka enwe ike mee ihe niile nọ n'ikwu. Daalụ nne m. Ihe na-eme access karịrị akarị. Onye ngwa waga. Agaghị na access ka a ga-efonye 40 seconds gaa nyụọ idiota. Akwa ịhụrụ akụkọ ijele ịdị very versatile na ihe ikwu. Amaghị ihe ji wee ụkwa ịghọta ịkpa wisdom niile ndị igwe ma Tupac. Esi m na-akọ ihe nọ n'ikwu agawa ije de ekwesịrị iwepụta obi gaa ya mee ya ọfụma. Kọsa agaghị ade ka a ga-egwu egwuregwu. Ị ga-ewepụta time. Waga ọkwa nna agwa gị sị ọ na-emebe mụnwa bụ Cynthia. Enwere ụmụ nwoke nọcha here now. Enwere ụmụ nwoke nọcha na this live video now. Enweghị nke ma mgbe nwaanyị bịara ala. Enweghị nke ma mgbe nwaanyị nyụrụ ma. Ịghọta. Enweghị nke ma mgbe nwaanyị nyụrụ na beti nwaanyị ga-ahụ nwoke ede mmiri hụ spam apụta. Beti nwoke amaha like ihe anyị jele kọrọ amụ gaa n'igbo enwere so many things ọ na-adọkọrọ apụta. So ụfọdụ ụmụ nwoke na-awụ ha ahụ ya ha sọkọcha ha na-amụ ha filie na ọspeti filie na nke nwaanyị anyụọna ọnyụhụ ihe ndị awụ many of these things wụ wet mgbe ke nwaanyị dị wet amụ na-asọba n'ikpu amụ adọkọrọ some of those wet anyị ghọta sọrọ ebe anyị ga ị na-adụkwa ihe ị na-adụ fụkọ. Cynthia na ihe na-ekwu. Cynthia chọrọ ka o nwere ijele chọrọ ikwu. Ịma na ana m agwawa ha sị ịchọ imekọ ihe with nwaanyị asị nwoke. Oh yes. You need to calm down. Calm down. You need to calm down. Hey, calm down, man. Come on, man. A lot of ụmụ nwoke na-eji uzu ọkụ na ka ọ dị fa ka amụ si egefe ọkụ were eje n'ife. So you will lose eje, it is so selfish. You will lose sọsọ onwe oke ma. They skip Tuesday classes. It's Kimako, Mama, Igni de calm down. Ubenya Bego. Hey, Nesina Kukuono, on both Nsina Content, just working on this axis for like 30 minutes. Ma like Yomaka is join the Siaroga, Katineke Siki of Ma. May pay attention to details. Tracy, attention to detail. Very important. When from Kirikiri before finish here, ban one on Ikere kwesịghị ikwu ekwubo obere okwu. Oh God. You know, then I did ekwubebe okwu ịbadata n'ala ya. Ma abụ ya. Maka na ụmụ nwoke na-skip si abụ, edobe abụ nwusi inye. Ịmara na ị ga-anọnwu na-abụ nwaanyị ọkọ mụọ na-abụ ya. Just gị na-abụ ya n'egwu egwu. Abụ nwere special erotica. Ana m aga na-abụ nnọọ na-abụ ngakọta.
njikata eze akọba m ụkọ amacha egwube m special erotica dube isi m daba isi enwere imefe madị eme na abụ imeka iwe abụ so n'ife atụba abụ ụjọ ọ dịka abụ asịba abụ ya ịchọba ịmadobe ịchọba itinye amụ ozugbo mba na inwe ike ịnọ na-abụ mfe igwusi egwu nọ na-abụ ife agha atọgbogoro n'ike karịa ụmụ nwoke a na-eme omenala ọbịa dịka ife na esi m na-abụ ejebe n'ọnụ ala inene ụmụaka nepụl ya dị maka ihe sikwanyere nya bụ nepụl ugwu ọ bụrụkwa na iji ebe na ịtabi ozugbo chemanye ọnụ no iji gwuwe egwu ka ezigbo ifelu kene nene ka ya bụ ọnụ ala si fọmụọ ọ bụrụ ọnụ ala gbara abụba ịmago ekponye ya n'ọnụ gị mee ka o ju gị ọnụ ị nwere okwu ntiti ijiri egwuregwu ganye eze soft bite ndị ụmago ọ bụrụ nwatakịrị ebe nyanye eze ịkọpụtakwa eze gị ịmachubekwa nyabala machube nyabala ọ bụ na ala nwe ụmụ ala na-apụba elo mago ị na-apịọ na-apụba ụmụ ife afielu omeme ya ka ofielu down ijide ya pịọ encourage benyabala kwadobe nyabala ama iji njebego na ya ijebego ihe yipụga akpụ bring it up ị na-ekpo ị na-ekpoda ị na-anyasị na-anya gị ikwu akwaba n'ọtọ ibe akwaba n'ọtọ esi gị gba n'ọtọ ka afọ ọnụ alaghị nwanne ba n'ọtọ ba n'ọtọ ka afọ ọnụ alago ọ manụ gba n'ọtọ obele ukwu gị a ka iji emelụ m gị anyị nwanchọnchọ ukwu ya ka iji akparị onwe gị ị na nnukwu isi ego mgbịrịmgba odogwu who are you who born you who created you massacre you ezibele ejebe onye nụ nwanchọnchọ ukwu ya ka iji emelụ m gị anyị Look at you. One kirikiri ukwu ya. Look at you. Kiji emelụ m gaji yo. Oh. Ijele. Backman. Ezegefa. Ijelefa. Agbalugo ọtọ. People are here naked. Since what? You go me a lot of naked. Umu ibebiri kwekwe umu igbo apụtasịa ụmụnna m biri kwekwe. Today bụ ịmara na emebe Freaky Friday mana today ga-abụ Naked Friday so ọ na-eme program a gbala ọtọ na anwụ live ịgbala ọtọ ṅụba live na ụmụ nwaanyị and drink your life. The fact bụ na adịrọ m sure na ha amago how it looks. Do you know how it's gonna look? Oh my God, man. With life be on your hand and naked. Yeah, ijide bia. Mfunara ebe naked ruo ụmụ ife ka asịkwa 1000 comments yipụ m akwa. Can I see some naked? Yipụ m akwa. Nandu Water FM. Can I see some naked? Hey. Nepanya, do you know how it's gonna look like? Gbala ọtọ na anwụ live. Just ịgbalụrụ ọtọ itinye mmanya n'aka. Nene n'onwe just ka anyị nwa na achọrọ m inwe the feeling na ịgba ọtọ. Ọ bụrụ na m chọrọ ịfụ ọtọ gị pasi. Ama asịrọ gị kpọọ m gosi. Just gbara ọtọ na aṅụ live ka m nwee the feeling. Mmapụ agbo ibu nke m now. Mfụrụ asụmaka na naked buwere ibu. Chai.
Uria the Fino is cute today. And the man one cute. Uria cute today. Uria, people are about lot of the life and after you. Uria, Obrotaka Fino they were cute. Uria, I am naked. Uria, confirm your nakedness. Confirm your nakedness. Uria, because just confirm your nakedness. Just say I am naked. Don't see one them. I don't see. Actually, it's no matter of confusing people. You know, all can be called. He's a confirmed. He's a confirmed certified. Junior, senior, and the middle. Don't see. Abaka no to jide life na. No. Don't you singlet white. You are there. I'm naked and skipping. Now Ojira man. Always see the water. Always do go my. Now we go do the first. I toss a ukua. Okay, naked and skipping. Now Uria's not the naked. Then and skipping. A lot of things begin to go around my mind. I'm thinking, I'm imagine a lot of things. Can break Iwokwa down again. Uria. Naked and skipping. On our Mjubia on our sideways. Come out the position or see other. Make concentration on the going now. If any I know because it's another come out the rhythm. Depending on step, yeah. On our sideways, on our straight. On our straight. Uria, are you going on sideways or straight up? You know, tell me. Or keru kisi awo ifana kama the rhythm ifana isi ayo. On ayo, on our sideways. The sound, baby, more the after. You know the sound. Oh man. I think I'm about the mix of all of them. I'm about all of them. I'm about whatever, all of them. If I can visualize sound, I'm thinking about sound. You know, or tapa. Okay. Onya can now go and check our before. What? Oh, Kusiawo. On our street. Yes, so. It will mad the sound. I can judge you and can go somewhere. That's how it determines the sound. How that may flavor you. Yeah. On now we sideways. Or man not no tapa. Yes, you. Okay, on now sideways. Okay. So man Master Uria Kabuno. Oh, Middle Congo. So Alia Atobobel. Water. Uria still Uria sound. Us heavy sound. Yeah. Poco. I want to play the boss speakers. Edawai. Or Edawai. Go vocal. How do you go about that? Hey, don't forget, I think I random water FM. Be a part of discussion. I don't like beer. Ezegefa, Ejelefa, So, AI told him first of all. Urias known as front skipping. You know? So, but on a normal grounds, we're moving on in the water FM. One them, frequent. So, because almost something Nana go for before. You know, so to Nana, I see on the abroad like about one and I judge you. I see on. Okay. Even I've been trying to get some one or two mix up together, you know. On your again, I'm going with a DM, because you're the single. So trying to hook people up. So now I say, okay, get the best form, you know? Because I come to find out that a lot of people go for
ihe ha na-ama mmenwu yetago a lot of people go for ndị karịrị fa onwe ndị na-eje so ihe m na-ekwu in essence ọ dị mma ka mmadụ na-egaghị ịpụta ịbanye na relationship ijekwuba onye ọ bụ gị na ya right or wrong. Right, I mean right. Ka mana ka ị na-ekwu mana okwu ga-adabatara kwa. Okwu na-ekwu bụ n'anya okwu na-ekwu bụ ịbụrụ nwoke. Chalo. Ihe na-ekwu make sense mana isi ịgakwuru onye ọ bụ gị na ya o nwekwa onye na-amụ onye ọ bụ naanị ya ma ọ ga. Mba ọ bụrụ onye ọ bụ mba ihe na-ekwu bụ ịgakwuru okay, mara ebo class gị mara level ịnọ go to your out am ihe na-ekwu na your Congo. Yes, according to your Congo. Thank you. Yes, according to your Congo. Yeah. Don't be a junior Congo and be looking for a retired Congo senior. No, but all women bụ so retired ka ha na-achọ. Nwa nwoke bụ na ha adaghị iwu ndị ọgbọ ha adaghị iwu ndị ha tọ n'ọsọsọ ndị tọ ha ụta ka ọ dịkwa. Check your ọfụma na yes. Okay, mana o nwere ntị mụghachi ikwu for ụmụ nwoke. Like o nwere one thing dị na nwoke ijele nwoke ga-arapụ normal ụmụ nwa ga-abịa ịkwara isi 25 ọ dị oke ịghọta ife mmiri ijele n'anya na ndị ọga ịmago nwa bụ ihe obu digoro egwu ịmago ha itiri eke ịghọta ime ha na-enwe ndị ọga nna anọ ịghọta mmiri so nwoke hapụrụ ndị normal street jee chọba ndị ọga iruzi ebe a na-esi ọnwụ na agịga. I don't know if you are getting me because even otu anyị nọ na Pacman wepụgoro na eburo Pacman hapụgoro ya oke fino webejo normal ya si guy no street. Oh yes. Ọ nwere nwa ọ ga-abịa efu okporo ka nsi werute ebe a na before then ọ nwere nwa ọ ga-abịa efu isi onwe gị na menwe ọkpam ihe dị na ya ihe jemini. Okay. So ọ ka abụ mmanya nji nwayọ so because ihe ma na-ekwu bụ ọ bụ na ide akụ wite onye ọ na-adabara wee maga onye ị ga-emenwe ihe nọ na ya ihe jemini sometimes onye nwe gị nsogbu sometimes ọ bụrụ ya bụ ihe ga-abụba dịka na-esizi ọnwa na ọ da-adabacha ihe jemini. So ihe na-ekwu bụ ọ bụ nwaanyị na ka ihe ifi ijele na o nwere ntị iji ijele ijele aghọta m ihe na-ekwu no enwere ihe ọ na-achọ ikwu like ihe gịnị akwụgwere ya ịma na aka gị eruru ebe a ije konye aka gị ebe a then mgbe iruetezi onye ahụ challenges nọzi n'ebe onye ahụ nọ imefu ya ogbudawakwa gị because ebe ahụ ị na-eje ịlikiri ya kwesịrị go for it ichezie there ịmakwa na aka gị eruru ya ihe sozi there ịtọzie na isizi ebe ahụ pụta na need go fucked up. Ọ na-eme a lot of people affect out of me because because ọ bụ na for example ifu like mgbe m na-agbagote enwere ịnọ n'ogbe otu enwedere nwa ga-atụ down enwegasị asị na enwe ebe ha si ịgbagharịba ịghọta ịchọba ihe ịmago ijiro na enwe na ị ga-emenwu jiri ego na ịchọba fefe ọ bụrụ mmiri ịgba alụfa or something just to get close ka gị na onye ahụ kwuo but ịgazie close ahụ enwe mgbe ị ga-eluzi efu nna ịma mmenwe ijere ikwụsị ihe niile bụrụkwa onwe gị pụtaba ozugbo nọrọ ebe ahụ maka icheru ebe a kịta ị ga-achị atịba nke nwoke nakata ikwue na ada akwa elu gị ukwu ikwube na idimandeba some kind things iruru ị ga-eji imekọ ihe abagoda level ọmago every ihe niile kedu ihe ị nwere nwatakịrị nwaanyị rigoro breakfast n'etiti mmiri ọ na-amekwa na eburu nwoke ịghọtago ịnọ ọnọdụ situation anụ ana ịghọtago ịfọrọ ọrụ fọ na ọrụ ahụ karịa gị ịghọtago ị na-agakwa ịmakwa na ọ karịa go werugoro mkpiri fes were at least ma ya oge yiri
Agwaka ịghara ịgba aka. Ọgwụgwọ na-aga mere gị n'oge ị mara ịgbakọ aka pụta isi na na nsogbu adịrọkwa at least na ịnwale at least ị dịghị ka nwoke na ama ịpụta ịmara oge mana ị were obi dị ga pesi ihe ọbụla ịtụrụ iwe ihe na-ede ewe dị mme were obi tisacha gị onwe ime na-ewe m iwe were obi tisacha ọ ga-abụ sometimes ị ga-afụ that same man ijeje because na the girl ọ dị egwu na ịnweta nwa ka at least ka agwụgoro na ịkalata ije lata ofu maka ọ bụrụ na ebe ike niile ịbanye na ya ka ị ga-apụta wiziri mma na enwe ike ọ ga-abụ ịbanye ịtọdị ya yes na na ndị ike eyeye jaga eru gị ọfụma na aja enwere ka nwaanyị ga-esi kparụgharị ya gị ịtọdị ya narụ ya ọta masị nwoke gbuchapụsị ya ọ bụrụ icheta ndị ije ụwa na njighị na ịlala amara okwu gwụrụ agwụ ọ bụrụ ije elu na kedu ihe na-ekwu ya nụ a oke ngwanụ guys n'ụwa anọ ịfụ n'ọnwa ya efu ịghọtago ọ ndị ga-adị fim ka ọsụ ọfịa ịghọtago ọ ndị ga-arụ shuu ịghọta ọ ndị ga-achụ efi ọ ndị ga-abụ nwoke ọ ndị ga-abụ nwaanyị o nwere ihe ekwute ya ịgbagharịtakwa ọ bụrụ so ọ ya mekwa a na-ekwu okwu like this esi gị na your destiny is in your hand ọkụ ya nke decide na ị ga-abụ ka ị ga-abụ so ịgbagharịtakwa ya ọ bụrụ ebe nke itinye isi ọ bụrụ na ije elu na ọ bụrụ ebe nke ọ bụrụ nke ichetakwa mbọsọm na ya na-ekwu na bụkwa eziokwu mbọsọm na onye ntatakwa sị na I no belong here again. If you see na stage I'm for all the determination, you have to believe kwa. Ihe anyị na-ekwu bụ na the guy ga-abịa ebe si na complain or the person na-abịa complain ube. Ije enu na. Ọ na complain ndị mmadụ ga-asị mana ihe mana ọ jebere otu iwe jebe den. Onye karịa gị bụ onye karịa gị. Onye karịa okay, let me put it in this form. Nwoke now ifilu na ibe fine boy na ịdị egwu na ịmara nke a na ịmara nke ọzọ efu ihe dị ka nye gị example ịfụta Nicki Minaj onwe ka gị na ya si jam ọ na pati onye ga anya inyekwa ya anya ọ dịghị ka ịdịga egwu ịma na ịdịwa gara ọ dịghị ka gị na Nicki Minaj ọ ga-ayịwazi nwezia Nicki Minaj so gị nnọọ ifuru ya na-ekwu na ifuru na ijiri adị ya wee za kwesịrị m ebe a nna ya Nicki Minaj nye m anyị na m ga-aka ka m na ya yiwa ọ dịrọ possible mana ga-ebugodo ụzọ odogwu ga-ebu ụzọ gaa ma nji obi m ga-eji odogwu wee gaa gaa mbugodi nke a gata fes ka a wee ga na-agụ de amaghị otie nnekwu mana eziokwu na mma nke a ọ bụrụ ihe odogwu ga-atị ebe m na-aga na ehe na a ga-ebudo ụzọ kọ nka mebunwu ihe dị na ya mma mbunwu ihe dị na ya na mma mbunwu ihe dị na ya bụ okwu ịghọtaghị ya na-ekwu na enye ya bụ isi na odogwu enye ya amụ na mgbe ya enyekọta mmụ a ụlọ amụ ka nna nwoke ji tus iwere tus otu a nnọkịta anụwa nwaanyị mụ na ya na-emeka efe adịgo confirm na ike ya niile ga na-adị ọcha 247 kotsi environmental kotsi ọnụ m kotsi ikpu ọnụ m ikpu ya ga na-adị ọcha 247 adị m nna na-ete ekike ya na ama kọlọ na-eche ji m kọlọ panti fe na arousal everything so keep up with arousal ka abụrụgo ife ndobe ọ bụrụ ka ihe tidobe ya na post ijere n'ife ọbụla nọ m n'akụ ga na-adị ọcha ịghọta fina na-ekwu na ọ na-abịa na arụ ozugbo onye ga-amụ ọ fakwa ịga amụ n'aka ma ọ n'ọnụ ebe ọbụla ị chọọ ijide nke gbasaziri ịchọ ka ọ banyere ebe ọbụla nke adịghị
$100 you like. Oh, my brother. I took it in Nazi how. Ganjiko Bika. Man, if ever I carry go from my brother, what do you get me? Where bang? I don't think about it. Okay. Oh, fiancé to go. Oh, fiancé to go. Waga. Go for Bena. Meet Rihanna. So you believe na nisi me also there also there say bro na could get 2 months 3 months nisi man mama na mo no ya dey kwa o be mu no one of unless mama tell you post through na social media kwa na na form level which na bro do dem mad but imam fini na ina Rihanna amu no ka amu to dey ke e we function no ina eche no ma yi ke mu je to ka oju mba ihe nche na ya park ba na do pia to ka na one hapo ko mani ne ifo yi amne na no wa ekwaro we gu obede kwa de cha na me so no love ka de no so se nwa bi me you ain't no. Nanya fofu afa edobere na iburu dogu puta dogu aputakene na no dogu with the cost one na kelifana debu jege it's not jege ki program obi enku everybody in this program na ba lot today bia na ka first of all aba for na ka we na ke ya na ko omna okay, don't see you take a white singlet. Okay, don't see white singlet. Yes, you have. Hey, agree. So manawaga yenku bezioku nke be ezioku mo Pino imalo ya na choki point an na drive since ke kwuru ya o nwe ihe ikwu isi imana in your mind Rihanna kwogodu gị na Rihanna kwogodu 2 months imana gị na Rihanna anọ nne ya imana ịma mgbasa ụsai na ndị bie mgba exactly mana wito amu ya amu ya nwe ike imeri ogo you can flex you can flex amu sometimes amu maka amu na aru no de amu na aru de mu no fudebe na kede amu na aru no onye na ni ayi debe boka one prince no dey call Saudi ko gene one Saudi prince ko obo nwere skills and acquisition ejele nwe and go to the Tuesday classes. So France Saudi oge don we carry on our chat 247. Awro onye ihe na ona eje dia John Meje. Onye bụ Saudi. Ihe onwe ba Arabian skills, on African here na. O bupute ego ibe ego ya. Nwoke bupute ego ijele ni efe, obugo ego ya. Ona na-ekwu na ọka. Ha mebi ego go ga emebe asika enyi ijele chance ko ha. Ikekwe ka ọ nọ ife dị ka night ọ dị anya. Osimo yana. Maybe possible. Ataga mi yani ne tasta. Okay. So mana job ka I sound as amu na enye private jet. Private jet on enye amu. How many na ko imaro na eveni ne. Na private jet ai edobe chagi de ifego gbada. Etirogo okwo ofuma igbada achọta gate man mo etigo okwe. Ebe nsogbu dị. Nwoke nwere skills and acquisition. Tuesday classes. Skills and acquisition. Tuesday classes. Very important. You know meaning? So, you know, Ona bogas many how can I go to when you don't go to Saudi, Guinea, Saudi, Maga.
Saudi ogeji ọnụ je ebe ijele geji ọnụ je. Ihe ọ nwere ebe bụ Arabian tie ya na ka ọ na-eme. Onye ọ na-eme bụ Arabian things. Onwe ka amụ esi ụmụ kandụl dị aṅa na-esi kandụl dịka onwe ife a na-eme. Onye instant ka ọ na-enwe. Arabian skills ka ọ nwere. Ụmụ ife ọnụ kata ego Lamborghini na paakị ya ṅụrụ ya kpọpụọ emega ọ dịkwa ka. Ịka ndụ ọrịa. Mụnwa ga-eji olu ntutu tọgbọ. Kedu ife a na-akọ ife a? So on the same hand, on the same hand, can you na go nwoke like nwanyị onwe ha ijebekwa ijekwa je chọkwa ihe na-achọ onye ọ ga-adabụ gị na ya ịchọkwa onye ọ ga-adaba gị na ya ọ bụrụkwa ife odogwu ma ife ihe dị ka in fact ka m kwuo ya otu a nwaanyị ọbụla fụrụ a superstar celebrity fall in love ọ fall in love ị ga-ajụ bụ biko sinye gị list ndị nọnụ ka ị denye afa gị ka ị jekwuru na nwaanyị dị n'ala na gị na ya na-egwu egwuregwu si were ego dị n'aka bọhie ike yọta were ego dị n'aka bọhie ike anya ga-elekirikọta ihe na-ebe a maka ihe na-ebe a dị too much. Nna gwụọ gị eziokwu nene keni anya first of all. Mụnwa adị enene sọsọ ike ana m enene raise ajịghị ka ajịghị si gbaa ana m pay attention to details. Ife a na-agwa ụmụ nwoke take no time unu ọ bụrụ oge ọbụla ihe gbata amụghị agbati gị ekwukwe ya mụ ụmụ nwaanyị a need soft caution soft touch. Ijele o nwere ife ikwu take a little bit like 20-25 minutes on the album. Not spend there like 15 minutes na abu ya. Just 50 is okay. Come on, man. Spend there 15 minutes na abu ya. Gina abu ya. What kind of time? Just play. Come on. No. Of course, one in a journey I got did not show you 10 deodorants no broad. I'm getting a couple of Cynthia is again. Cynthia. He can have you would go to name something there. What name romance, you may touch. More than care the more deodorant. Of course, I'm on the deodorant. Jelly. Imagine the men are working. Okay. Ima sex na dimma aneme kwe adventure. Oh yes. Yes. Awuna ne iga iracha eme kissing aracha nti asoko ni pumoke awuna ne yota. Enwere otu echi nnọgide anyị na-achọ ịra keleke wodo. Ewure mira mu na agari ebe amụ ya nọ. Gari gakwa ebe akwa nọ. Gagide ba kwanu ire marara pute bi kensi amakwa mu ebe a na-atọ ya pieces ikensi rekwa clean ọkwa kesi kpọberede enwe kede mbasi ike ike enwe kensi na dị enwe ike na dị clean aka n'ike ego tara nse ego tara nwere ike dị clean ike ọbụla ike ya nwere isi oche kesi in the house bụ igwe kesi nọ na bịa pala na ọ na-aṅụ nkwụ side somewhere na mgbara ebe dị kedu ihe ọ dị kedu ihe kesi ọ sị na Ijele is mad gịnị mere o ji dee na Ijele is mad kedu ihe mere o ji dee na be ya mgbe o nwere ihe kwuru ya kọba onwe ka esi kọba onwe gị kedu ihe si na Ijele kedu kọba onwe gị ọfụma